Ihe ọ bụ ka ọ bụ tata ka anyị nọ na mmemme ilekwu anya ebe gwara anya ụfọdụ ndị obeagụ nọ ya ndị a bụ ndị obeagụ ahụ ndị obeagụ na-ekwu na-eme Uchenna anyị na-ekele o nwere ihe ị na-agwa ndị obeagụ onye ọbụla ọzọ agbụ mgbagwo bụ agụrụ mgbe gịnị ka na-ebunye ya ka ihe anyị na-eme bụ ihe ndị nna anyị ha bidoro so anyị na-asị onye ọbụla na-eche uche ọma ọbụla ya emebe ụba agụrụ mana ọ ya dịrị na mma ekele onye ọbụla Jentu ka esi nwere ihe na-agwa anyị ihe nwere ikwu na Chineke eweligo ọnọdụ n'obeagụ and ihe ọzọ nwere ikwu na-agwa obeagụ bụ okwu ndụmọdụ ka na-enye n'obeagụ maka Rome was not built a day ofu nje okwu nke ka a mapụrụ wee ruo ebe a na-aga so na-asị ndị obeagụ ha jikọta aka ọnụ Chineke gbaa ha ume ihe nwere onye nwere obi kwolo ekwuo ka anyị kwuru anyị kwuru ekwuo ka anyị kwuru anyị kwuru onye a gwara ya onye atụọrọ ilu ya ghọta ọ dị mma obeagụ and n'obeagụ ya adịrịrị mma obeagụ ya adịrịrị mma obeagụ ya adịrịrị mma amen yes ebe uche a ị nwere ihe ị na-agwa ndị obeagụ onye mmefe anyị agwa eme mmefe anyị na-ekele Chineke na ihe mere atụmatụ ọrụ anyị anyị na-emegide na sekuriti ọ na-agazi ọ bịagaziene ebe petrol anyị na-ekwunyere ihe biko ama nnụ nke obi dị gị na mitin nke nta taa meeting nke today ọ gara ofuma ofuma anyị na-atụbaghị m anya ọ gara ofuma ofuma onye ndidi ya and many people tụrụ support ka n'ụzọ pụrụ iche ọ dịghị ezi I thank God n'ụbọchị nke today ibi ma emechara mmiri mee ka ọ na-ezo o mekwara ndị chọrọ mmiri o meghị anya enwe n'obeagụ ndị chọrọ mmiri chụkwa mmiri ka azị ya ka gọta ahịhịa ụmụ ya ọkụ ịma ekwuru na-ekele ọrụ eke mụ nwa ama ama ahịhịa eji achụ mmiri na nke eji aha mmiri ọzọ o mee ndị mere ya nọ mmiri niile ahụ kpochapụ ọ bụrụ na ozo. Thank you very much. Ebe usek ihe ị nwere na-agwa anyị n'ụbọchị taa ihe na-ekwu bụ na aka Chukwu dị ya ọ bụrụ na aka Chukwu dị onye na-aga nke ọma na ọ gara nke ọma gosi na aka Chukwu dị ya mmiri nyefe ihe niile gaa n'udo na ọgwụgwọ nsogbu ọbụla na-asị ikwu na ekele na echi ga-aga. Thank you. Dodo ọga anyị emechago mitin obeagụ o nwere ihe ị na-agwa anyị na tata bụ nnọọ obi aṅụrị ka ọ bụ nyere anyị mmadụ mere last year lụkwa dị ọpa ihe ya ife aṅụrị ka ọ bụ so obi dị nke ọka eghere eghe. Thank you very much. So ya na-asị bụ na etu a ka anyị esi nọkwa n'afọ nke na-abịakwa abịa. Amen. Chukwu ya gozi onye ọbụla ọ dozie ka ụbọchị bụ ihe a onye dị mma n'azụ ebe kọmanda o nwere ihe na-agwa ndị mmadụ maka iyi aba na onyonyo ihe agwa ndị abụghị ọbụla si na alụmegere ndị obeagụ were itekwa forum ịma na agbara ihe alụmegere ndị obeagụ na aka ha na-enyere anyị nwabụdo na-apụta n'abalị ụfọdụ na-apụta n'abalị na-ekpe echiche a na-enye ha mgbe nke Chineke agọzi ha ihe akwa gị enweghị akwa ihe akwa na aka ha anyị nwere nwaanyị na-eje gbapụta n'abalị Chineke chebe anyị Amen and amen. Ya gazie, oh my brother. Dalụnụ ọ na-aga daalụnụ financial secretary kedu ka meeting taa dogoro ahụ Obeagụ nwere ihe yes obiligwe agọzie n'obeagụ yes
na-ebere anyị ana m ekwu na ọ dịgoro bụ agụ na mma ọ dịgoro bụ agụ na mma so ozi ya na nọ ọgwụgwọ ọgụga ihe nnukwu ọgwụ na nke a yi ebidote mba ego ya aka nke a na nse ọchịchị nke afa m ọ na-agakwa jee ka saịdị ya dị ụlọ ọ na-aga ịtakwa n'anya ị kwesịrị ịkwanye ọkụ a ma kọmanda ahụ ya ga ọkụ ebe niile ma kọmanda ahụ ya ga ọkụ ebe niile ịghọtago daalụnụ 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 ya gazienụ ọkwa ọ na-aga ịta n'anya o nwere ihe kọrọ na tebụl ụlọ asị na ọta gị eliza ṅụza takwọza anyị eriza tata ṅụza taza ọ na iwu na nke ahụ maka mitin anyị today na ọ gaziri mitin anyị na-agazi n'anya anyị nwere mgbe anyị setiri ihe ka o ya adọ ka ha rabụ ndụ kwe nnu ka ha rabụ ndụ kwe ka a ga-eme baptizim ọ bụ onye ọbụla ka anyị eme na onye kwenu ikwere anyị ebe ego baptizim ya gazie o ya gazienụ ya gazienụ ụmụaka anyị n'idiri ụmụaka n'ime anyị dịkwa ọgwụ ndị a ka ya hapụ ogbe agụ echi onwewo ndị ọzọ ịbanyerekwa eche n'ihi atọkebe obere oge anyị ewere mkpọ jebezie ka nwoke mmadụ na-agbada agbada ọ na-aga unu ekwuo n'anya ebe pụtatara akwadoro ya so ọ na-aga anyị nwekwara ndị na-agba egwu ga I want to salute the Global Bible United. It's not an easy something. Tamako. Organization akwadoro ọfụma. Ihe mma ọ na-aga maka ndị kwere nnu. Very well. Onye ọbụla kwere nnu ya As you can see, the Honorable Chairman. Ihe ejenene n'Igbo ji nkịta. The Global Bible United, the personal team over there. Oh, yeah, no. And also, I want to salute the able patron of Bible United, in the person of Honorable Chike